that you know where it is Hello. coming from. Hello, director. Yeah, good afternoon, sir. Yeah, yes, sir, yes, sir, yes, sir. yeah, na my mecha mba ebuga be mo sir. Oh yeah, mere m ji na-akpọ gị director Kukasia. Yes, chief. Imana I'm on the site already. Yes, but ọ na-ahụ n'ụsụ mụrụ biko ihe nkwa na-akpọ gị ama enye achụ na ego unu agaghị m anụ like the people ịchọ ka m kụkasị ụlọ ha na ụmụaka nọ nga aha ma nwaanyị dị ime ịbụ ma ndị nebọ ha cha ma ndị ka enye gị nwa ara ndị mmadụ nọ nga na ikutukwa na elekwa ebe ha ga-anọ ebekwa ka ha ga-ehi okay na m kwuchuo ya like that mba aga m emeli ya asa power of government government kwa niile kwenye government ọkwọnụ for the people by the people for the people government ka eji emegbusi ndị mmadụ na kemgbe mgbe niile gị si akụtuo ihe kutuo ihe a na-akụtugharịkwanụ inyekwa na ebe ọzọ ha ga-ebi ekwe ebe ọzọ because ajọla m ha sị na ha nwere idea sef na a ga-abịa ikutu ile n'ọhịa ha sị nwa onye gwara ha m tụkwara nkwere ebe asị ha na ha ga-anọ asị nwe eke nyere ha na enwe eke gbasara gị mana ọ gbasara gị ọ gbasara m because ọgwụ akụti gị ọmụ a na-akụti ya nna aja esikweta ka m gwa gị awụkwa m nwa gị I was what I command him in a command it. Come on, Mechano there. Irachi na mabia kutu loge. Ikwa bakam na meburu buto zamana. Benga na kure na na mage. Makandi ke na chi kutula o hawo mad. What akra mronga mandike dime. Ikuta ha ge hine ebe. O wa to gi vote. Before to gi vote. Iwu ole. Alole ki nwere keme batara na ọchịchị ibu ole niile. Ị na-acha ebe na-akụtu ikutuchakwa na ele ihe ga-arụ Director Kukasia na mkparịga mna-akparị gị ofe ịra achịsa m nweta gịsa ma mere gị akantị n'elu ya ara agbaga gị bịa ka abịa were ego gị ego lekwa nke kwụrụ m ji akụtu ihe a ọwịkwa m ihe si m kutuo na ihe kwụrụ m ọ dị something ọ yinye m ego ntakịrị si m kutuo ụlọ ndị mmadụ nụchara ya enwe ụlọ ịrụ ha enweghị nyere ha gịsị m kutuo ụlọ ha ma gị na ezinụlọ gị na-ehi n'ime esi ebi ndụ ka ndị n'eluigwe unu ga-ahụ onwe n'ọkụ mmụọ na in fact ka m gwazie gị na ihe m ga-abịa eme na aka ịhụrụ chiri aka ghọrọ m na ọ dịga m na aka gị na ọ na-ebu butozo m abịa nga na ma kurie ihe niile mkurie niile mele ma nwe ndụ ga-afọrọ ọnụ n'ije eme m ihe nye ọsọ gị gị ime bọta ka ị hụrụ n'abalị a ma gị mezi ụlọ gị na ezikunu ga-ehi nkwụcha ụlọ gị ka n'isi nga ma aga na nkọrọ niile ebe anyị ga-aga esuchacha ụlọ ndị ma nna ama n'oge nwa ụlọ ndị ahụ ịghọtara ebe m ga-akụ ihe niile nkwụcha niile mechezi aka chere mkpọrọ enwe ihe na-emenụ by the way ọ wụ ọchịchị ma onye kwuru uche ya ma onye mere uche ya ma onye kuturu uche ya keke ka m ga-akụtu ara gbache gị ntị onye isi ndị komkom